Anyị ekwerewo n'ụka Chukwu gachi agbachalịkalịka ụka Chukwu gachi ndị ọzọ gbachalịkalịka ikuku ọma gachi amara m na ọ ga-adị ka ọlụ ebube unu ekwerewo n'ụka Chukwu gachi agbachalịkalịka ụka Chukwu gachi ndị ọzọ gbachalịkalịka ikuku ọma gachi amara m na ọ ga-adị ka ọlụ ebube ọ ga-adị ka ọlụ ebube mgbe ezi Chukwu ga-enye anyị ụka Chukwu mmezi Chukwu ga-enye anyị ikuku ọma amara m na ọ ga-adị ka ọlụ ebube APC All Progressive Congress ikuku ọma 2025 ọ wee ebe ọ na-akpọtụ vote for Prince Nicholas Ukachukwu for transparency. Vote for Prince Nicholas Ukachukwu for free education. Vote for Prince Nicholas Ukachukwu for job creation. Vote for Prince Nicholas Ukachukwu for industrialization. Vote for Prince Nicholas Ukachukwu for security of lives and properties of Anambarians. Come Saturday, November 8th, 2025, let us go to our respective polling units and vote for Ikuku Ọma, Wind of Glory 2025. Wind of Glory 2025. APC, All Progressive Congress. We move. Ikuku Ọma gachi. Amara m na ọ ga-adị ka ọlụ ebube anyị ekwerewo n'ụka Chukwu gachi agbachalịkalịka ụka Chukwu gachi ndị ọzọ gbachalịkalịka ikuku ọma gachi amara m na ọ ga-adị ka ọlụ ebube unu ekwerewo n'ụka Chukwu gachi agbachalịkalịka ụka Chukwu gachi ndị ọzọ gbachalịkalịka ikuku ọma gachi amara m na ọ ga-adị ka ọlụ ebube ọ ga-adị ka ọlụ ebube